Igbo dị mma ngwa sonyere na anyị n'akụkọ iri nke bara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ndị ọnụn gọọmenti egbugo Ifeanyi onye nke so na ọrụ nchekwa ndụ na akụnụba kpọrọ ebubo agụ ma gbuo ozu ya ọkụ. Nke a mere ebe nwoke egburu egbu aha ya bụ Ifeanyi na-ere mmanya n'Amagu Ikwo nke dị n'Ebonyi steeti. Nke itoolu, National Drug Law Enforcement Agency ndị nke akpọrọ NDLEA na Hicha ndị nke nọ na mpaghara ọdụ ụgbọelu Akụanụ Ibiam ejidogo Ileduba Augustine nwoke siri Brazil wee nọbata Enugu wee mee ka nwoke a nyụọ mkpụrụ ọgwụ cocaine karịrị 58 n'ọnụọgụ. Nke asatọ, Mamiji Obufumilayo Adebayo akọwago na ihe mere o jiri kwuo na onye ọbụla na-akụ egwuregwu bọọlụ ga-aganata ọkụ mmụọ bụ maka na ya bụ nwachi ọbụba ahụ akpọrọ ekwensu bụ na site n'iko mba ụwa ka ọ ga-esi wee bịakwa ụwa ọzọ. Nke asaa, ụmụ ibe aga m adịrịrị ka ife akpọrọ mụ onye mere ka anyị nweta nke a. O kwuru na ada akpọ ya eze mmụọ Kubana n'ọnụ nkịtị. Ngwa geenụ ntị na eze mmụọ Kubana agago na Asaba nke dị n'ime Delta steeti wee goo mmadụ 7 ndị na-adọ mmiri ka ha dọtuo rie mmiri n'ụlọ oriri na ọṅụṅụ ya iji wee sachaa anya bụ ụlọ. Dịka mmadụ 7 na-adọ mmiri dọturu mmiri na naanị ogige ebe ọmarịcha nwoke Igbo a na-akpọ Kubana Chief Priest na ebe ọ na-ele mmanya mmiri wee na-ezo naanị okirikiri ebe ya bụ nwoke na-ele mmanya ọ chọrọ ka mmiri zoo. Ihe a wee mee okwu dị aṅa wee karịa na nta akụkọ Instagram ya ebe ndị mmadụ na-ekwu na ihe a bụkwa ihe ịrịba ama ka nwoke a mee n'ime afọ 2022. Nke isii, erigo mmadụ 140 ahụ ndị banditi gbagburu na ime obodo Zamfara. Nke a mere onye isi ala anyị bụ President Muhammadu Buhari jiri nọrọ ebe ọ na-agwa ndị Naijiria okwu ọkachasị ndị ya bụ ihe metụtara wee yọọ ha biko dododo ka ha nwere ya obere ndidi maka na ọchịchị ya agaghị agbahapụ ha na ọchịchị ya ga-akawara afụ na ebibiri ihe gbasara bandit na ndị Boko Haram. Nke ise, ọmarịcha nwoke ahụ wee ngabasị na-eme ejije onye ọbụla maara ọfụma eze ndị ala onye nke ama dịka Zubi Michael agago na Instagram ya wee yọọ ndị ihe ya na-amasị ma nyekwazie ha ndụmọdụ ka ha biko ghara ị na-atụkwasị obi na atụkwasị anya n'ihe onyonyo ọbụla ha na-afụ n'ọha nta akụkọ maka na o nweghị onye ha ma na anya bụ ọha nta akụkọ ka ha ghara ikwe ka ihe ndị ha na-afụ n'ọha nta akụkọ soshal midia tigara ha anya n'ime afọ a ka onye ọbụla kaba ahụ na-agba mbọ. Nke anọ, n'ihe gbasara egwuregwu AFCON enwere obodo 24 ga-achịpụ ya na mba Cameroon dịka a ga-azọnya bụ iko mba Afrịka akpọrọ AFCON. Ngwa chetakwa na ọ bụ naanị obodo Ethiopia bụ ndị bụ naanị ọkụkọ Igbo ga-agbara ha mana obodo ndị ọzọ kwagasịrị ya ndị nke si ala bekee were bịa ịnọchite anya obodo amụrụ nna ha. Nke atọ, maka ndị gbachapụgoro ya na egwuregwu AFCON nke bidogo kpọtụba ndị mba Cameroon apịgo Burkina Faso ọkpụ abụọ ha satara naanị otu ebe ndị Cape Verde jirikwa otu ọkpụ wee mepere Ethiopia akwụkwọ na nya bụ AFCON dịka nya bụ egwuregwu bidogoro. Nke abụọ, ozi na-erute anyị aka ngwa ngwa dịka ekwuchapụrụ ihe gbasara ndị banditi gburu ndị nke Enigo na Zamfara. Ozi na-erute anyị aka ngwa ngwa mere ka anyị mata so na dịka enichara ndị a na ndị nwe obodo ka na-agagharị maka na-afụ ozu ndị ọzọ afụghị mgbe eniri ndị a ha wega n'ihu mee ka anyị mata na dịka ozu ndị ọzọ ha fụgasịgo na ha ji n'aka na ọnụọgụ ndị nwụgoro anwụ na mkpamkpa ndị banditi kpa ga-elu mmadụ 200. Nke mbụ na akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata, ndị uwe ojii nọ na Jos Plateau steeti emego ka anyị mata na ebutegokwa ozu ọzọ na mpaghara Congo Russia nke dị na Jos North Local Government na ya bụ Plateau steeti. Ozu nwaanyị a akpọrọ Plangnan Solomon ahụrụ ya dịka egbuchara ya bụ nwaanyị gụrụ ya mkpụrụ anya nakwa ọtụtụ akụkụ ahụ ndị ọzọ dị iche iche. Nke a mere ka ndị bi na mpaghara Jos jiri weti okokoko na ọ dị ka ndị ọgwụ ego awakpogo mpaghara Jos wee na-ayọ ka gọọmenti na ndị ọrụ nchekwa kpatara ha ọsọ enyemaka ma na-ayọ ụmụ nwaanyị ha onye ọbụla na-eme enyi ma ọ bụ na-epio piom ya chetakwa na o nwere ifenya na ya na-abụ oyi. Igbo ndị ọma na-ege anyị ntị n'ebe ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbaa n'elu n'ụbọchị nke taata. Ana m asị unu eri mfụsịrị ike dị ochi n'elu nkwụ ka m si ekwu ebe ọ bụla ọ teta nya ṅụọ ma chetakwa na nwaanyị kọ akpa asụ ụtara na anya amaghị ebumnobi. A ga-arụsi iche okunu na mgbasa ozi isi mbido telivishọn emesịanụ.